ọ dị mma ọ bụkwa ugbu a ka ị na-abata ịnọnyere anyị nọgokwa n'ụgbọ aha na-akwọ na-aga bụ ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn otego anyị ji wee bido anyị na nnukwu nna anyị nọ n'ụbọchị nke taata onye isi onye nlekọta na onye nchịkọta ọhaneze ndị Igbo a na-eti gịnị ode njinji ka ekwere okwu anyị na-ekwu o nwere okwu ọkpụ n'ọnụ tupu anyị gaa ṅụrụtụ obere mmiri ihe ebumnobi ọhaneze na-emere ndị Igbo n'ebe ọbụla ha nọ okwu ụra maka ịchịkọlata Igbo na ihe ga-eme ka Igbo dịrị n'otu ọ bụrụ na ugbu a ka ị nabata bụrụ oche gị nọrọ ala ka ị gerekwe na ihe agha na-ekwu nna anyị o nwere okwu ị na-ekwu tupu anyị gaa ezumike isi ya ga-ebu ama mmisi a chọrọ ibunye anyị moto nwaadị Uchechi onye a ka ị nọrọ ihe na-ekwu mgbe anyị gara breki wụ ihe gbasara asụsụ Igbo ihe gbasara ihe anyị na-agba mbọ ya ọtụtụ ndị be anyị Chineke gọzikwara esogo kwete na ha ga-etinye ego ka anyị bute nnukwu na akwụkwọ ebe a na-ebidoro mmadụ ịmụ asụsụ Igbo n'ihi na anyị ma na mahadum nke Lagos eso na-abịa ihe anyị mere wee na-agwa anyị na asụsụ Igbo na mahadum Lagos na-agụzi ya ruo n'ebe akwụkwọ jedebere nke ndị oyibo na-akpọ PhD ọtụtụ ndị amaghị ya and anyị chọrọsịrị ka anyị bido na nwata bidobere ụmụaka ka ha wee nwee ihe ịhụnanya na ihe ụtọ dị n'asụsụ Igbo because n'ọwụ mgbe ị mụtara asụsụ ka ị ga-enwe ike kwuo ozuo ezuo ọtụtụ okwu ndị be anyị na-ekwu n'oyibo ezughị ezu and ọ ya kpatara na anyị anaghị enwe ike akọwatachi ihe ndị na-ajụwa gị ogologo ajụjụ n'ihe ịsachagoro etu ị ga-esicha mana ọ bụrụ na eme ya n'asụsụ Igbo ịkọwa ya ofu nkọwa okwuo ihe ọwụ na ọwụ and anyị makwudad na mgbe na-adịghị anya na anyị na-ekwukwu na ịnụ ikpe na Naịjirịa o so na ihe gbasara biil a na-agụ n'asụsụ oyibo anyị ga-eji wee jee na National Assembly na ụlọ ikpe na Naịjirịa ga na-ejizi Igbo akọwara onye bịara ịza ajụjụ n'ụlọ ikpe dịka o si wee kwesị ya bụ ihe ga-enyere asụsụ Igbo aka ọ bụrụ asụsụ ga-enwe nsọpụrụ zurukwe n'ebe niile ihe a na-ekwu na ụlọ ikpe achọrọ m ịma ọ na-ekpe ikpe n'ala Igbo ka a ga na-eji ya ka ọ na-ekpe ikpe ebe ọbụla na obodo Naịjirịa ewere okwu Igbo wee na-akọwa ịma na dịka esi wee kwu na-enwere ihe a na-akpọ customary courts in various ọtụtụ ebe dị iche iche mana anyị chọpụtara na ọtụtụ ndị a na-akwadebe ịbụ ndị isi na customary courts amaghị asụ asụsụ Igbo ọ wụghị ịkpọzi asụsụ obodo ebe ahụ customary court dị onye ahụ gakwazi ebe ahụ a na-ajụ ya ajụjụ n'oyibo so o kwesịrị na ndị na-achịkọba ebe ahụ n'obodo ndị ha nọ na ya kwesịrị ịma asụsụ ebe ahụ and anyị nwawu ndị Igbo ekwugie na anyị ga-ejie ọhaneze nke nna-achị ga-eji eje National Assembly ka anyị mee ya ka ọ wụrụ iwu na onye ọbụla nọ na customary court ga na-ama asụ Igbo asụ na-edekwu ya ede maka na asụsụ Igbo a na-ede ya ede na-agụ ya agụ ịghọtago were ihe na-atụ inu n'ụdị dị iche iche so ọ ya wụ ihe mere na asụsụ Igbo adịgokwa mkpa kịta na onye ọwụ na-amaghị asụ ya jekwa mụwa ya ọwụkwa na ịmụtaghị ya ọ gakwaghị enwe ebe o jere nekwanụ na ndị Yoruba nọ na be ha ebidogie na their own National Assembly na ihe eji eprezentizi bill wụ na ị ga na-asụrịrị asụsụ Yoruba ọ dịgokwa ebe a kedu ihe batara na ndị be anyị agaghị ebido ya na be anyị anyị nwawu ọhaneze nke mụ nwawu ode njinji nọ n'isi esi na aga m ebido ya and aga m ewere ya n'isi mee gba mbọ fụda na ndị isi anyị na gọvanọ na-achị n'ala Igbo niile ga-anabata ya ọ bụrụ ihe eji ekwu okwu ka ama na a na-esi n'ụlọ mara mma pụọ ilo ọkwa mgbe esi ha na nnukwu mmọnwụ pụta obodo awara ọsọ anyị asị na nwaada Uchechi ekwuona unu afụnanya ya nụnụ okwu niile a na-ekwu ebe abụghị nke na asịrị from the horse's mouth ndị iti otu o si wedi ka o si akpọ ite na horse's mouth anyị na-anụ ya n'ọnụ onye na-achịkọta Igbo na mba Lagos
bụ onye ọbụla kwesịrị ịsọpụrụ maka na ọ dịghị izi. Ọ dịkwa n'ofele. Ihe ọbụla mmadụ na-eme n'obodo a ebe a adịghị izi. Nna anyị obi atọgbuo na anyị na gị ọ dị m ka m nọ n'ụlọ. Ị nọ n'ụlọ. Enwe ihe wu nna. Ị nọ n'ụlọ na ebe ọhụụ na mbataghara na Igbo abatago ebe a. Ebe nọ Igbo anọrugo na ya. So ebe atata steshọn unu atata n'oge a aghọgo obi ndị Igbo. Ihe nke atọgbuo nna m. Ọ dị ezigbo mma dị ezigbo mkpa. Ọ bụkwana maka na ihe ị nwere otu ị na-ekwu maka ya. Onye Igbo chọkwa na isonyere unu nwere ndị eji mmadụ ga-eru onwe ihe ị ga-eru ịbịa bụrụkwa na onye ahụ. Maka na ọ dị mma ka anyị na-abịakwa na nso na-ama ihe unu na-eme. Onye ọwụ na-amụpụtara wu onye Igbo. Amụpụta ha anaghị. Iwuru onye Igbo. Nna gị awụrụ onye Igbo. Amụpụta ha anaghị. Anyị na-abịa enete nwa. Anyị na-abịa aba nwa afa n'afọ Igbo. Ịhụla. So n'ụbọchị ahụ amụpụtara ka isonye n'ihe Igbo na-eme. Maka na ọwụ na anyị bịa nete gị bịa baa gị afa bịa gọzie gị sị ka edekwa ka ụmụnne gị. O nwere ihe ejizi gị na-ịbanye ego n'otu. So na onye Igbo ọbụla na-eku ume owu onye Igbo. Ke ndụmọdụ ị nwere ụfọdụ ndị nọ a na-eme ihe ọha na eze a na-eti ha ọ na-adị ha ka ebe a na-awụ mmiri n'okwute. Ke ndụmọdụ ị nwere inye ha ka ebe ọbụla ha nọ n'mkpa ọha na eze ka ha nwee ike ịpụta. Ihe anyị na-agwa ha wụdad na asị onye agha na nwanne ya. A na-ekwukwa sị na ụbọchị nta achụọ n'Owere nchi. Wee na-asị na eju na gaba ọkpụrụ okoriku ya. Ọtụtụ ihe a na-eme dị mkpa maka na ọsọ onye nzuzu ji damarọ na nwanne ya bụ ọbịa. N'ife niile a bụ isonye anyị niile a na-aga n'ofu. Ọ ga-abụ ụbọchị ọsọ ga-achụ ka e nwee ndị ga-akụ aka n'ọnụ ụzọ si gị nekwa. Ụmụ Izrel gbabara ọsọ mgbe e nwere ife a na-akpọ Exodus na Baịbụl. Jee gụọ ya. Fa niile ji ekpọkọtaba onwe fa ebe fa nọ na. O nwere nke ha mere ọ ga-adịkwa mma ịchọkwa ịgbaka ime ha ga-ụzọ je nakọtacha ndị ha nọ na be ha ụmụ ihe bara uru ha nwere. Mana ị na-anya ifu na ndị taziri afụfụ na-esorozi ụmụ Izrel bụ ndị a na-akpọ the Lost Tribes. Ndị a pụtanwuru ụbọchị ya ma ndị isi ike. Ndị esonyero. Ụdị ndị a na-ede ekwenyekwa ihe Igbo na-eme. O ruo echi kịta. Mbọsị ọ ga-ada kwapụ ndị a ga-anọ n'azụ. Ndị mgbe ha ga-ebidozi akpọbazi afa ndị Lost Tribe mana anyị sị na ama enwezi Lost Tribe ọzọ ama enwezi ndị Igbo maka a sị na nwa Igbo adịghị efu na mba ọ ga-arụrịrị ụlọ. Maka ofu onu aha na ofu ihe anyị ji akpọlata ka anyị ji aga. Adị ama maka ndị na-esonye ọha na eze mgbe ha pere mpe ka m were otu a m dị awụ m onye ọha na eze nchọrọ ịbata kedu ihe m ga-eme ka nsonyekwere n'ụlọ. O nweghị otu mkpụrụ ihe ọzọ ị ga-eme abụghị na ị ga-abịawa nzukọ dị n'otu ụmụnna gị. Ịma na obodo ọbụla dịka onye Igbo nwere ọgbakọ ịbanyelụ ha ha mara onye ịbụ i wee bịazie ịbanyela ọha na eze. Ọ ga-abụ mkpali bido ka ndị ọha na eze bịa maka o nwere nnukwu okwu ga-abụ ọpụtakwara nne gị dịka mmadụ obodo ama eme nwunye sọsọ fa maka na anyị si na-anyụkọ mamịrị ọnụ ọha na eze agbakọ ịfụ na nsogbu anwa abụrụ obere nsogbu. O ihe m nụrụ emere oge gara aga na o nwere ndị Igbo ejidere tụkpucha n'ụlọ mkpọrọ n'ụzọ na-ezi ezi mana ndị ọha na eze dịka ha jere ije jere ha maka okwu a. Ihe mere n'ụwa na Chineke agọzigo ndị Igbo na o nyere ha onye dịka onye bụ Igbo n'obi onye ihe Igbo na-atọ ụtọ onye bụ nwa afọ Igbo zuru ezu anaghị akọ ya n'akụkọ maka asị m dobere m ihe ọzọ dowe Igbo ewere m Igbo maka na ama m na Igbo bụ obodo ndị Chukwu telu mmanụ ndị Chukwu gọzi agọzi ndị Chukwu bala afọ ụbọchị ọ na-ekefa ndị ma ebe fa si anyị abịabarọ na nkịtị anyị ma na nwanne anyị nwoke bụ nna Jizọs Kraịst nọ n'eluigwe ọ batịara onwe ya afa wee baa ya afa so ọ ya kpatara anyị ji wee bụrụ ndị na-ekperi ya n'ụdị dị iche iche n'ụdị dị iche enwero ndị na-efie etu anyị nwa si efie n'ifie anyị na-asị na ifie kọwalụ kịta bụ ife ọha na eze a na-achị bidoro a na-asụ ya n'asụsụ oyibo legal aid. Anyị ji akpagharị ebe niile ụlọ nga niile na-eche ma onwe nwa Igbo akpụkpụ n'ụlọ nga enwere onye ya ekwurie anyị apụtakwuorie
mana ife anyị na-asị na nwa Igbo ada emekwa alụ anyị nwekwa alụ n'ala Igbo imere a na-alụ ọntị na-ekpụ arụ ịkpụ arụ bụ mana ị ga-ejekwa nga jezie nga pụta ọhaneze wepụkwa aka n'ife ọbụla weta mmadụ ime ajụ ife anyị ada eme alụ maka na anyị nwee nsọ dịka ndị Igbo okwu nke a ọ na-adanye nnọọ na-ada n'ime ime dịka nna anyị si na-agbali ya bụ okwu ama na onye ọbụla nọ ebe ọ nọ na-anụ ihe anyị na-ekwu ọ bụrụkwa na ịnụ anụ asị gịnị ịnụ anụ ga-egwe gịnị mere ya mere ihe ka a ghara anụ sọsọ ọnụnụ ọnụnụ ọ dịkwa n'izi ịkpọbata nna anyị ukwu ebe a ọ bụ ihe Chukwu mere ka ụbọchị nke taa dị otu a obi jupụtara anyị n'obi aṅụrị na-asị biko nụ mụgba okwu dị ụbọchị nke tata okwu nwa na-akpụziri m n'ọnụ maka na ihe onye ga-anọ dị n'akụkụ ọ dịghị ofele isi Chineke ụbọchị nke tata amagbuo n'onwe ya and ama m na ndị Igbo na-ekiri anyị nọọ ihe unu na-eche maka na anyị na-anụ maka ọhaneze na-anụ maka ọhaneze ọ na-adị ka ihe a na-eme n'elu mana ụbọchị nke tata onye isi ya nọ ebe a were onye ya na-akọwara anyị ihe a na-eme nna anyị biko ịma na ara ejeghị ịgwụ maka na ịma na oge anyị na ha agụ obere ara ejeghị ịgwụ o nwere obere ihe ịma anọkọtasị ndị a na-eme end of the year party eme ihe dị otu a kedu nke ọhaneze na-achị ịchịkọtara anyị ebe anyị ga-abịa makwa n'onwe anyị ọhaneze na-akwadebe ife aka emenụrọ mbụ n'ụwa ọ ga-eme na Lagos a anyị chọrọ ịkpọkọba onwe anyị ọnụ Igbo niile ọ dịkwuo ohele iji mgbe anwa wee gụọ Igbo ọnụ maka ụmụ Israel na-agụba onwe ha ọnụ ka anyị wee mara oneva fọ anyị ewelu mgbe anwa wee gụọ onwe anyị ọnụ anyị si na anyị ga-eyuzu oge afọdụrụnụ n'arọ a iji wee kwadobe onwe anyị n'inye Chineke ekene n'ụdị pụrụ iche dịka ndị na-efe Kraịst maka na ịgbasa n'ụwa niile ọbụna dị n'Israel enwere ndị na-efe Kraịst ka ndị Igbo everywhere ebe ị ga-eji funu ndị dị ka na-efe Kraịst ka ndị Igbo bụ na Brazil anyị wee sị na anyị ga-abịa tiku Chineke mkpu ekene n'odulu anyị na ụbọchị niile wee ruo na anyị ga-eme ukwe carol a na-akpọ in Igbo language Christmas carol ga-abịa n'Igbo language n'obodo a ka a ga-eme ya amasụ oyibo wee kwe ma O Noel ma child that was born anyị ga-asụ ya n'asụsụ Igbo iji wee kọwara ụwa niile na Jizọs Kraịst bụ nwanne anyị nwoke nke mmadụ niile ma ọsọsọ anyị na-ekwetelu nwee ife anyị ji asị na Kraịst bụ nwanne anyị maka na anyị ma ebe o si anọ ya kpatara na anyị na-efe ya na-efie nke na-enwere ihe ntụpọ na ịbatara n'ala Igbo nweta ebe ịfụrụ ndị ruru ngalaba ịtọ maọbụ ofu na-efe nke ọzọ ọnụ ịma na o nwere ihe na-eme n'obodo ahụ si ji enyo ndị ahụ enyo anyị anụgokwa akụkọ na onwere ụfọdụ ndị na-aba anyị na-asịfa lotekwa na ife Chineke ji chọọ anyị mma bụkwa isobe ụzọ Kraịst ọkwa ebe anwa ka a nọ wee kpube anyị okpu eze so anyị ga-eji wee mechie arọ and anyị sikwu n'ime mmechi arọ anyị a na anyị ga-achọ ụmụazị Igbo ada na ụnọ maka anyị nụ n'onwe ndị a na-asị ala awụ otu anyị chọrọ iji ohere a wee kpọrọ ha wee na ụnọ anyị ga-ewepụta bọsis ga-ebu ha wee na-akwụrụ ụgwọ mekie gba mbọ fụ na ha ruru na be nna ha ndị nna ha fụkwa ha ọzọ ekpere ha ekpere gọọrọ ha ọfọ ha wee pụwakwazi ya ije m n'otu a ka ụmụ Izrel si wee jee inene Jekọb na akwụkwọ nsọ mgbe ọ chọrọ ka ya pụọ kpagharịba o nwere ebe o ruoro si Chineke ọ bụrụ na ị ga-ekwe ka ije a na-eje gaziere m ọfụma na iwu megidere na m ga na-anatakwa ebe a na-emere gị ihe dị otu a o kwesịrị ka ndị Igbo na-anarụ ha n'Igbo wee na-atụrụ Chineke mma igosi Chineke na ọfụrụ ha n'anya so ọha na eze na-achọ ibupụtazi ya ka anyị wee kpọọ Igbo niile ma nnukwu ma obele ma ndị gụọ akwụkwọ ma ndị agụrụ akwụkwọ ma ndị na-efu efu ma ndị achọtago ka anyị wee kpọkọta Igbo niile ka Igbo wee mara onwe fa dịka ofu ọ dịzị ka ya nara mana nna anyị ịma dịka nsi wee kwuo mgbe anyị bidoro na nke ụbọchị tata o nwere ka ọ dị ịma na o nwere ọbịa ọzọ anyị ga-akpọbata ọ ga-adị mma ka inye ndị Igbo ndụmọdụ
ka anyị were gazi obere ezumike ọ batakwa n'ọbịa nke ọzọ. Ndụmọdụ anyị bụ Igbo biko kaba na-arụ ka anyị bụrụ ofu. Unu afụgo etu Naijiria si were afụ anyị kịta. Mana anyị ama afụ onwe anyị etu ha si afụ anyị. Anyị ga-afụ onwe anyị dịka ndị Chineke telụ mmanụ. Anyị ga-afụ onwe anyị dịka ukwu azịza ekekọtara ọnụ. Anyị ga-afụ onwe anyị dịka ndị na-edozi obodo. Na ebe ọbụla anyị anọ na ngọzi iso Igbo ga-eso nọdụ n'obodo obodo anwa na-emebe ọfụma. Ebe ọbụla si anyị jebe na ọdụ ka ebe Kraịst na-asị unu banye n'etiti unu ọbụla unu kene ha, mana ọ bụrụ na fa nabatara unu kochaa na-apụ unu ekwena ka unu na ha nọ n'okwu, mana ndị ọbụla nabata unu bubata anụ fa ngọzi isi obodo. Ọ ife Igbo na-arụ n'obodo niile. So Igbo biko ịdịnụ n'ofu, ikwu n'ofu onu, ifu onwe anyị n'anya, onye agha na nwanne ya. Ọ ya bụ ndụmọdụ na-enye ndị Igbo n'oge kịta. Onye ọma gere ntị, ama m na ọ dị gị ka ọ dị m ịgba m nkịtị m ga-asị ka nna anyị kwuru gawa, mana dịka anyị si wee kwuo mgbe anyị bidoro na anyị ga-nwekwara onye ọbịa ọzọ anyị na ya ga-anọrị n'ụbọchị nke taata. Unu aga n'ebe ọbụla, anyị ga-aga obere ezumike, anyị batazie ya bụ onye ọbịa ga-awụchikwa bidokwa ebe nna anyị kwụsịrị, maka na Igbo bụ ofu, anyị na-asụ n'onu n'onu, mana gịnị anyị bụ ofu. Ka anyị kenekwa ekene ndị ọhaneze tupu nna anyị apụọ, maka na nnukwu mmadụ bịara. Nna anyị ka anyị kenekwa ọhaneze mma mmanụ otu obinu, ọhaneze mma mmanụ otu onu, otu olu, ọhaneze ndị Igbo. Ọ ga-adịrị anyị mma n'aha Jizọs. Amị.